Igbo dị mma, unu agụchagokwa ntị maka akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa. Nke iri, odogwu nwoke ahụ gbara Chelsea mgbe gara aga aha ya bụ John Terry agwago ụmụ ụwa otu esi wee jee egwu n'ọkụzụ. O kwuru na oge ọ bịa maka ọgụ nke ahụ edere n'asụsụ bekee Battle of the Grace bụ nke a nọ n'ama egwuregwu Onikon nke dị na Lagos wee chịpụ ya. Ọ sị na ọ bụ mgba ka o nyopụrụ na ọ bụ ndị Naijiria bụ ndị turu n'ihe gbasara ịgba nkwari n'ime ụwa niile. Nke itoolu, otu egwu bọọlụ SSC Napoli etogo Victor Osimhen maka ịbata na agba nke abụọ dịka ha na ndị otu egwuregwu bọọlụ Cagliari chịpụrụ ya na mba Italy. Ndị otu a gara n'ihu wee too Victor Osimhen bụ nwa Naijiria a na-ekwu na ọchị ọkụ n'ọnụ dịka o si bata na agba nke abụọ ya bụ asọmpi egwuregwu wee bịa zaa ogbo ọgụ. Nke asatọ, ndị ji egbe amaghị ndị ha bụ a na-akpọ ndị unknown gunmen agago gbalie ogige ndị uwe ojii dị na Isu Local Government nke nọ n'Imo steeti. Michael Abatan bụ onye mmekọrịta ndị uwe ojii nakwa nke ndị mmadụ dị n'aka mere ka ndị nta akụkọ anyị mata oge ọ na-agwa ndị nta akụkọ okwu ihe gbasara mgbalị ya gara gbalie ogige ndị uwe ojii. O mere ka anyị mata na ndị uwe ojii na-abụ ewerego ana zere mmiri ebe otu onye nwetara ihe mmerụ ahụ dịgasị iche iche na anya bụ ajọ akparamagwa ụmụ agamefu kpara. Nke asaa, ọha nta akụkọ niile achara gị ọkụ dịka nwatakịrị nwoke Igbo nakwa ndị enyi ya ka na-aga akwụkwọ ji aha E-Money wee gụọ ọmarịcha egwu Igbo rap iji wee sonyere E-Money maka ezi ncheta ọmụmụ ya o mere na mkpụrụ ụbọchị one ma one gara aga. Dịka ọmarịcha egwu Igbo rap a ụmụaka gụrụ si wee na-ahụ ụzụ n'ọta akụkọ, nke a mere ọtụtụ ndị mmadụ jiri wee kwuo na ụdị a ụmụaka si aga ụdị a n'ọkwa etu nwaanyị gwọrọ akịdị onwe ike gwọtakwuo ọzọ. Hey, BMK to the world. Space. Ụmụ Igbo kwezonu tata ka amụrụ odogwu ụwa niile. Afọ ọ ga-amụ eze nwanne onwele ma mgbe ọ ga-atụ n'ime. Ndị mgbuta na ọkwa ji aya eze chepuzie n'echi dị ime. Kịta lezi Emeka Okonkwo nwoke wuzi ihe niile. Maka bụkwa mother my team. Anyị na-asị gị happy birthday today February 18. Long life and prosperity odogwu ego afụ COVID-19. Ka ị na-eje na-abatachi gị ma anya aka vigilante. Nwoke bụ nnukwu mmanwụ ọ pụta na-ekili ya ka ọ bụ film. Nwoke bụ ike ka ọ bụ jim. And ọ pụta ọ na-adụ min. Ịbata east jụ ese E-Money everybody know him maka odogwu a na-epe mpe. Ọ na-ekwa na-eme eme. And ọ pụta n'ọgbọ na-efe ego. Before my coach rap mecha anya ka mpele ga-ekpele. As it all 40 years ndị iro ga na-ekwe gị ekene for your handwork in this life oluwa ga-asale gị efele. Nke isii, John Okafọ na-eme ejije bụ onye nke eji Mr. Ibu wee mara nke ọma ekwugo na enweghị ihe mgbawa melotele. Ọ gara n'ihu kwuo nke a dịka o mere ka anyị mata na ọ bụrụ na nwa ya nwaanyị aha ya bụ Jasmine ekwuona na ọ bụ nwoke ahụ ya na ya na-abụghọrọ n'ọha nta akụkọ TikTok ka o kwetere na ọ ga-anụ na o nweghị ihe nyanwa bụ nna ya nwere ike ikwu wee megide ya bụ alụmdi na nwunye. Dịka John Okafọ Mr. Ibu mere ka ọha na eze mata, o kwuru na mmadụ na ibi ya ga-enwenata ebe mbụ na mbụ ha ga-anọ wee hụrịta onwe ha n'anya tupu agaba na alụmdi na nwunye. Nke ise, ndị ji egbe amaghị ndị ha bụ akpọrọ ndị unknown gunmen agago gbagbue ndị ọrụ nchekwa mmadụ abụọ nọ n'ọdụ mmanụ ụgbọala nke dị na Delano Junction na ụzọ sitere Benin wee gawa Shagamu. Nke a mere n'ime Ogun steeti, mana mgbe ozi a ji eru anyị aka amabeghị ndị kpara aja agwa a maọbụ ihe kpatara ha ji kpaa aja agwa a. Ekwukwaziri na ndị gara gbagbue ndị ọrụ nchekwa mmadụ abụọ a enweghị ihe ọbụla ha zuru na anya bụ ọdụ mmanụ ụgbọala bụ ebe nke ha gara gbagbue ndị ọrụ nchekwa mmadụ abụọ. Nke anọ, Shedu Abubakar bụ nwoke a na-ebe ebubo na ọ gara gaga zuru unere mmadụ awụchago ụkwụ ya abụọ n'ụlọ ikpe majistreti nke dị na Ado Ekiti maka ịbịa zara ọnụ ya gbasara nya bụ ebubo ya. Nke a bịara dịka aka na-abụghọrọ nwa amadi a otu aka ebe e kwuru na ejidere nwa amadi a ka ọ gara ga gbue unere ndị mmadụ n'ugbo ha ga-burupụ ahịa ga na-ere. Nke atọ, Chief Imo agago n'ọha nta akụkọ Instagram ya gaa too ọmarịcha nwunye ya ma buru okpe ekene wee bunye ya bụ nwaanyị dịka o mere ka anyị mata ma yọọ ka ọha na eze soro ya wee kene nwaanyị a dịka nwaanyị a na-emezi ncheta ọmụmụ ya. Nke abụọ, Sergio Aguero bụ onye na-agbaburu otu egwuregwu bọọlụ Manchester City nke dị na mba England ekwugo na ọsụsọ na-esu ewu kama na ajị ekweghị ka ama na ọsụsọ na-esu ewu. Ọ gara n'ihu kwuo na ọ ka na-agụ ya ezigbo agụụ ịga gbaa bọọlụ kama na ọnọdụ ahụike ya anaghị ekwe ya ka ọ ga gbaa ya bụ bọọlụ ọzọ dịka ndị dọkịta oyibo kwugorole n'akaba ahụ kwụsị ịgba bọọlụ ma ọ bụrụ na ọ chọrọ ka o bie ogologo ndụ n'ụwa.
nke mbụ n'akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke taa. Abimbola Oyeyemi bụ onye mmekọrịta ndị uwe ojii na ndị nkịtị dị n'aka ekwugo otu ha siri wee zọpụta ụmụaka 30 bụ ndị Ekwuola lokal gọọmenti dị n'Ebonyi steeti n'aka ndị na-agba mgbere mmadụ na Ogun steeti. Dịka Abimbola Oyeyemi mere ka ndị ọha nta akụkọ mara ihe dị otu a, ọ sị na ha agaghị aṅụ mmiri tọgbọ iko na-abụghị ma ha ejidere ndị na-akpa nkata ele ndị mmadụ na mgbele ohu n'ụwa ọfụ a. Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu, ọkwa ebe a ka anyị ga-adọbiri na akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa. Ọ ka bụrụsi iche okuku ị na-anụ onye n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn. Ndị Igbo chetakwa na anụ nwe mpi ebune satalụ mpi asata mana nwe mpi pụtara mpi site n'isi nne ya gazie.